studio time fans ya ma alone ma nko echi nya zele obokita ka ika na esonye anyị ma nọ na akpa mma studio ka anyị nọ ebe anyị na-eme iwe mmụọ na egwu yọta ebe anyị na-eme iwe mmụọ na iwe ọdịnala akọchakwala unu fans m akpa mma on the beat ntị ọ dịkwa live with me in the studio is Alabi na Ọmasị anyị bịa ka anyị na ya na ọkwa mbem egwugwu anyị na ya ga-anọrị n'ụbọchị tata ọ bụ kịta ka ị na-esonye anyị ị na-asị ya ị na-atụsa ka ọ na-aga viral ka ebe anyị na-eme wee bụrụ eziokwu ebe a na-ayọkwanụ na ụmụ Igbo onwe enwe ebe osinyere nwanne ya aka ya nyere nwanne ya aka nwebi esinye nwanne ya nkwado inye nwanne ya nkwado ka ebe a na-eme wee na-aga ọnya ka anyị na-ekwu okwu nwebi esi kwado nwanne gị ịkwado nwanne gị ka ebe a na-eme wee na-aga ọkwa na ya bụ na ebe a na-eme na-atọ ụtọ na ọtago so ọ bụ kịta akịka na-esonye anyị ị na-atụsị ya ka ọ na-aga viral na-etu esi eme iwe wee na-aga mma obere oge ka unu n'onu Alabi obere oge ka unu n'onu Alabi ka akwụgharị ọkụ ka Alabi nye anyị onu. Keep on sharing ka ha na-eme wee bụrụ ofu. Keep on sharing. Keep on sharing. Oh, come on. It's Abama on the beat. Abịawo mo ime ekpele o. Abịawo mo ime ekpele o. Maka na ọ bụ ekpele ka eji ayọta ndụ, ekpele ka eji ayọta ego. Robodo na-emo na akpamma studio n'Ọka. Ebe ahụ ka ngali m ekpele ndụ ekpele ego Ifeọma. Mụbo kilieke gali ime ekpele. Tata bụrụ mbọ ọzọ ye anayọta Chukwu ife. Nya melu njibio na nke akpa mụ n'Ọka. Ọmụ Alabi ọgwụ ịba onye ọma azado. Mụ bịara ime ekpele n'Ọka. Isi ekpele mụ ebulu n'isi YouTube ka YouTube mete ego. Ife yolu eze chụọ ka bịa ma 2026 ha ara ịnọ n'ime ya. Olisa Chukwu biko nkeji vi melo n'isi YouTube ka va metezi ego. Arọmbịa o etikwo bụ ife dị banyo bụ ndị ọdịnala banyị. Akpọrọ m anọmasị akpite anọmasị ọdụ obodo ike na-akpọ gị Anịbịa o anọmasị adụ bịa tụọlụ m nzụ anịgbagote. Ọ bụ ezi nwanne m onye dujelu m omu ji eme ekpele na nke akpa mma n'Ọka. Ọ bụ ezi nwanne m onye asị m omu ji eme ekpele na nke akpa mma n'Ọka. Ọdụnwa ka eji akpọ ite ndị mmiri alụsị ekumeku Ọka lụsị bịa tụọ nzu ka YouTube mete ego. Maka na nzu nọ dị ọcha. Ezi nwanne m nke esiri m omụlụ onigwe omu ji emeli YouTube ekpele ka YouTube mete gị igwe. Ka
around 2026 alif neli YouTube n'aka o ọ bụ ezi nwanne m Ken nya bụ Ken anụ kenye ọdụ ike na-akpọ gị Ken Ken eze akwọta eche nwa Jose bịa o Ken anụ kenye onime ọmazi ọdụ ike na-akpọ gị Ken anụ kenye bịa o ọdụ ike na-akpọ gị Ken nkili Ken ekili ododo ejiri ododo enyi ozu Ken ọdụ ike na-akpọ gị onwe eze chi Ken ọkwa gị sịrị m gaa na nke agba mma ka nga mekpele ka YouTube meta ego onye nwe ka nwanne ya nwee maka ofe onye nwe akụ na ụmụnna ọ na-ebute ilo ọ na-ebute mkpọrọmasị n'ezinụlọ bụfu onye kpata akụ chimo arọbịa o Ken anụ kenye ọdụ ike na-akpọ gị nwa Jose ọdụ ike na-akpọ gị bịa o anụ kenye o Ken anụ kenye o were ọsọ dije bamalụ mmọnwụ Ken ọkwesịrị m gaa na nke akwa mma na ọka ka mma mbe mmanata anụ na ọka mbe ekpele YouTube ji aga n'iru nakwa mmasị tudo n'ọka aka nọ maka na ọ bụ akpa dị mma ka ejeje afịa malụ mma mgbịrịgba mara n'ezi na-atụ egwu nwa Jose ndegwu mmanwụ nwa Jose ọdụ ike na-akpọ gị ọdụ eji ete nwoke n'ụlọ mgbịrịgba mara n'ezi na-atụ egwu odo nwoke nwe olibo bụ nwa Jose bịa o nyasịrị m ụmụ ka mmeli YouTube anyị ekpele na gbamma studio n'ọka o ife ọ gwara m bụ n'elu amụma Ekene ekpele ka ọnwụ ike gbalị na YouTube ọsọ ọ gwara m mụ ji eme ekpele na mmese na ụnya bụ ekpele m ugwu kwuo na onye nwere ego ka ya enwekwo owelu ndidi Ken mmanwụ nwa Jose egwu kenelu alụzi ezumezu ụka alụzi maka mmadụ na-echefuru ibe na-emeli ya ibe ụka alụzi anọ masị adụ bịa o ọkwa gị na-akpụ dive dị mma ọkpụmkpụ dive dị mma bakpunye izuchukwu n'ụwa egwu na-aga mụ bụ alagbi onye ọbazi a na-ama akwa mgbịrịgba ekpele 2026 ka m na-eme ekpele 2026 ka m eme ọbanụ ka enyi siri m je ka m mee nya bụ ekpele iru mmanwụ nọ na-atụ egwu ma mmadụ na-ezigoro mmadụ mmanwụ n'elu ụwa ma o luru gị ma mmanwụ na-egosiri okpozu mmanwụ balịbalị ọ bụ onye kalarụ ya ama mmanwụ wee enwe ike dugwu arọbịa o anụ kenye nwa Jose mmanwụ ndeli o agabụ na nke agba mma abịa tụrụ m agabụ m ya na nke agba mma n'ọka anụ kenye nwa Jose ka mgbaghalị obodo anụ kenye nwa Jose ndị odo egwu obe egwu bịalịa egwu na dibịa bụ ofu egwu na dibịa bụ ofu ma nganga ka a na-atụ iche ha na-azụkọrọ iche ọnụ elu na mgbago okweziokwu eli ude na-atụ otu ngịga ka njọ n'ọnụ ajụjụ Ken osi m kene nna ya ochie udele masị ṅụ na ma Ken osi m okene ofu onye jụrụ ama nwa ma nyere oke ma nwada gị osi m okene gị o mewolu m wee duje bụ na nke akpa mma n'ọka anụ kenyi nwada si m okene gị na-ekpelunu na-emelunu nwada na ọ na-agbalute ọdụ ike na-ekwu nya bụ ibe anọ
Mondelio Aro Jugo Mondelio Dele masin egwe kenego Ekeni simo meli utu Ekpelo simo meli no yutu no yejela via ya Natalilo asdente yengotero nyonogonogo zo Keni anu kenyo majwese Mondeli odo Biakana boka broko jo mancha boka bro jo mancha Keni osimo mu wayali obodo kameli ekpele mango kamebe o Mubo kileke nebe ekpele mango ekpele ngamembeli YouTube danyi Osimu wayali obodo bo nyakodu nekwu Osimu wayali obodo bo nyakodu nekwu Malu no kembe mu eja malu manwo mbe mu ana malu manwo mu malia payali obodo jemelu fekpele Okulu si na ndị nwere nwo ya na-enwe ndị nwere ya kpatalele Mikolobia bialuwa onwe to ndidi obi jenu nyabe ogwalu Nyabe pele nga osimu jemenelo Agal menya bekpele na lusi nka kpọlọkpọ banyi Emel munya bekpele na nenga yin oja ofala zunga mambo Nne mulunga na raronga ya Asile obelenga na gaije onekete situ bilu chechenye ya miliko Ongo no go ejisi na mili na go ya Makana ode kurukuku Nobu kenye kokale Mo kenya na noronu no ewa ngono bililo Mo kenye fulive nwata neme bu ibe dinjo ya liku ya Alula na ejite nyabo kenye Obu ive ogwalu muja gwandi obodo Ofulu nwanne nya malu mune Nyabi ive ogwalu muba Dondo bodo mu Ndobodo mobondo mazo omubu alagbe onyo mazi na kwa Ogwal mugwa unudo kama ka aichikota YouTube ka ipofu ma dobelo keje bio Ni even in a mado ne mene no ma aparelo no ngoro kwisi Ni even in a ngoke ne be ma nwanya drokwa no ngoro kwisi mbleba Ichikele nuka na batonzo choka bia magbata o Wanchinkela kwa ibonye ya milio gango nenu chikele de nkatiele nana Omapota bo bolu no maka na mayoli uwa ebuka o Uwa ebuka o Kende onya gwalmolu kene ni mobodo Kanto oke mango ikolobia ngolobi omete gigwe Mamangu na kamango no obrokwa nono Mebe ke jamonye bumang olo chimo ma abasando bodayi Odinampa anya so no Odinampa anya so no Hustle mujeno kankene number 1 o nyo masini ne otibinye go chimezio Number 1 o nyo masini ne chimezio otibinye go arobia kano Mgbiligba kana pialo dogo modu ike na akpoge ochimezie Ma nwoke nweli ibobo ya walili ogbo buli ibobo ge wabogbo Uja drogbo ya o ikolobia cha anu ụzọ maka mmanwụ ebulu mmadụ Akpobo ochimezie nwoke lavo nwe ọnụ Ivonu okwulu n'ụwa emekọrọ kwedive ọnụ ya ekwulilo Otivinye ego number 1 yo
ma nwoke agbasa mbọ nwunye izizi ọnụlụ n'ọmazibanyị ọnalịka naghị nwunye izizi ọnụlụ n'alị mmụọ jebili mgbavụ nwata na-ebe n'akwa ife ọjụlụ chukwu olisa bi n'igwe kedu ife mmemme n'elu ịchụ ka bịa ma gbalụ ọsọ bịa wee gozie otibinye ego obesi alịlị meche mụba mụ n'aka ịgọl n'ọfụ maka mmadụ besakwa n'enu ụwa obesiakwa ma mụba mụ n'enu ụwa na nje adịrọkwa ya chacha ife bụ njọ n'enu ụwa anyị bakwa anyị belugaba ma ebesi akwa n'ụwa mecha anya mmiri ma nwa ọbụ ọnwụ na nje adịrọkwa ya chimezie otibinye ego onye ọgba ekene egwu kenelu neno dike na-akpọ gị chimezie otibinye ego nọmba 1 agụrụ egwu nwee so ofeke n'ike ọ bụ ndị bụ mmanwụ ka egwu ji ewe ọgbọ ndị bụ mmanwụ ka egwu do aka egwu na-eduru ofeke egwu na-eduru ofeke egwu na-abụrụ egwu mmanwụ chimezie une m arọ otibinye ego egwu kenelu gị arọ nchịkọta ka anyị na-ekwu arọ bịa kanụ okoko